Okay. One family. One family. This is Anambra State Women IPOB. We are live at Anambra Media Team. This is Anambra Women IPOB today. Our women are awesome. You can confirm by yourself today. Yes. They are uncountable. Biafra is unstoppable. IPOB, one family, one big family. IPOB. Because when you see, I book my Anambra State. Can nobody get back. I people think all these do anything. Nobody get back. In a quiet for now. Now when you come. Anambra State Women IPOB. Ada Mayaka. Ada Mayaka na the social media. The man Anambra State Women IPOB. Yes, so. Now you and the elders. We can't watch it. I never get it over. IPOB, one family. IPOB, one family. IPOB, Umuwani, IPOB Anambra State. Unugade. Ihe ọbụla unu chọrọ bụ ihe ọma ga-eru n'aka. Ebe unu chetara ndị elders. Chetakwa onye Chineke tụwara ugo pụrụ iche n'abalị. these women are represented. You can see by yourself. You can see by yourself that these women are formidable. They are truly formidable. On this special occasion today, they are putting on new uniforms indeed. And when you set your eyes on them, you'll find that they are awesome. Yes, we acknowledge them, we admire them altogether.
bịara na ofu onye nwe ya na-anyụ mmamịrị na-anyụrụ obi ya sị na ya na-anyụrụ ofu onye nwe ya taa atụrụ ereela n'ebe ọ nọ. Ọ bụrụ na ị gere redio Biafra n'abalị ị ga-afụ na nna anyị ukwu ọnwa toru etinyere ya ugo n'elu ugo. Ụmụ nwaanyị efe ọnụ ọbụ n'abalị ka nke a mere unu ụtụtụ a na ihe a unu ewere ọjọọ ajasị ndị nna ha were jasị nna anyị ukwu udo gachi n'ebe ị nọ. Ọkụ a ga-ere n'aka agaghị eregbu gị. Ọ bụghị ga-eduru ụmụ Biafra niile nọ na Anambra steeti jee erute n'ala Biafra n'aha Chukwu Okike Abịama. IPOB, one family. IPOB, one family. IPOB. We are legal organizations. Ndị nna anyị na-ekele unu. Don Erinna. Ịma na-ekele ọlụ eke. So onye mara ọlụ ọ na-alụ ọ na-eme gịnị? Ọ na-alụsi ike. Maka onye ọrụ mara ọlụ ya na-alụ ọ bụrụ na ebe dị na nwunye nọ n'ụlọ. Nwoke na-alụ nke na-alụsi ike, nwaanyị na-alụ nke na-alụsi ike. Nwoke ahụ emezigo emepe anya sị na nwaanyị a jikwa ọgwụ jide nwoke. Mana m anaghị ihe kwesịrị ime ka ọ na-eme. Ọ dịbakọrọ na eti ụzọ anyị. Ndị ọzọ tupu oke ọzọ makazi oyi. Biko enwe announcement anyị chọrọ ime ebe a. Onye ọbụla na-ebe a ji fon ezide ozi ọ bụrụ na eburu onye midia. Anyị weta fon a. Biko maazị Ogo nye ndị nna anyị ka ọjị. IPOB ọnụ ma naanị isi n'isi mbalụ ife mere na-ada agụghị isi anụ n'ite ata na-ada arapụ isi aka were agbụ nwata bunye nna ya elu ngwongwo na ngwongwo ayọchisia ya aka onye abata na Anambra North. Bụrụ chairman ndị elders o welugo ọjị state coordinator wepụ n'ọjị mgbe ndị senatorial Anambra Central. This is Anambra Central Senatorial. the women of IPOB. Anambra South. The people that know how to do it the most. Anambra North. Making Anambra State and Biafra. Anambra North. For the information, this is. Because all the other 100 years indicate your way. Only 100 years in the bank indicate your way. We're coming back soon. Indicate your way. We are coming back soon. Only 88. Hey! Only 87. Only 85. Only 84. Only 80.